Ndị be anyị ekene m unu. Aka m bụkwa Tobechukwu. Taa anyị abịa n'ọzọ n'obodo Enugu, Monarch Avenue. Anyị ma na unu ma na nwanne anyị nwoke bụ Nnamdi Kanu apụtago. Anyị kene Chukwu na ahụ ka dị ya n'ụbọchị nke taata. Ọ pụta ma kwukwo okwu. Taata anyị abịago ka anyị jụta ndị mmadụ ka obi dị ha banyere nwanne anyị nwoke bụ Nnamdi Kanu pụtagoronu kwuo okwu. Nnamdi Kanu bụ onye na-azọ ka ndị Biafra were onwe ha. Ọ bịa bụ onye isi ndị IPOB. Ngwa ugbu a soronụ m ka anyị banyere ime obodo ka anyị matazi ka obi dị ndị mmadụ. Anyị bịa ka anyị mata ka obi dị ndị mmadụ. Ịma nwanne anyị nwoke Nnamdi Kanu onye ọbụla mana ọ pụtago. Ka anyị chee maka obi dị ndị mmadụ. Anyị kene Chukwu na ọ ka dị ndụ. So it's big I mata afa ni. Sir? Once again. Oh, yes, good morning. Big I want to go on the TV. I na-aga ka anyị mata ka obi dị ndị mmadụ. Ịma nwanne anyị nwoke bụ nwanne anyị bụ Igbo Nnamdi Kanu. Anyị che na ọgwụgwụ pụta wee kwukwazi okwu. Anyị wee fụkwazi na ọ dị ndụ. So anyị si ka anyị gaa ka anyị mara ka obi dị ndị mmadụ, ihe ndị mmadụ na-ekwu banyere ya. Good morning. Okay, manga, go. Bigo mana keda faje. What do you manga about this because he in Ekuna? I wouldn't anything about it. Am I even Nnamdi Kanu? Who do you manga go again? I'm the man who can Nnamdi Kanu, but I'm more. Man, you know now when we're working at her. Not where I there. Okay, that's sir. One night working Nnamdi Kanu na-achọ achọpụta kwuo okwu na TV mbọsị. Anụ Igbo ọfụma, ọ bụ Yoruba. Okay. Okay, daalụ. I say one night working Nnamdi Kanu pụta na kwuo okwu mbọsị a. You understand? Yeah. Kwuo okwu, he spoke on radio and TV. So I went for na ọ dị ndụ. I say ka anyị malụ ka ihe na-ekwu maka ya. As I said before, I know here Igbo well. I'm Yoruba by tribe. Yeah, the Yoruba by tribe. Yes. Okay, I said there is this guy. You know who is Nnamdi Kanu now? Yeah. They're speaking about him everywhere. Yes. Yes. Some time ago, they said some people said he was dead. Some said army took him. Some said he ran away. Today we heard his voice. Yes, we heard his voice some days back. So we have come to know how you feel and what you think about him. What I'm thinking about him that the first way they do the thing is good. He's a good man for Ebola. That's what I say. Thank you. Yeah. Well done. Oisaya Kenegi. Biko I want the Kpakpando TV. One night working Nnamdi Kanu. Ụfọdụ si na egbuli egbu, ụfọdụ si na ndị amị kpụrụ ya, ụfọdụ si na ọ gbara ọsọ. Mana mbọsị a ọ pụta kwuo okwu ya ka dịkwa ndụ. Biko anyị chee ma ihe ị na-ekwu ihe ị ga-ekwu banyere ihe nke anụ a na-emekọta. Mana Igbo mana English nke ọbụla. Mana anyị bụ onye Igbo nke ọbụla ka mma. Abụkebere m onye na-etinye ọnụ na ndọrọndọrọ ọchịchị. Mana ihe gbasara Nnamdi Kanu nwere so many question mark. Nke mbụ bụ ọ bụrụ na Nnamdi Kanu onye echefu na ndị amị bụ emeche after so many months afia na Israel. Ọ ihe gbagojuru anya ịjụ kedu ka o si n'obodo a pụọ wee gawa Israel. Nke abụọ, kedu ihe mere o ji bụ kịta ka Nnamdi Kanu pụta ebe ozugbo a nọ na Atiku win tiketi ndị PDP ya na Peter Obi, Nnamdi Kanu wee pụta. And o nwere ofu onye kwuru okwu sị na ihe a niile bụcha ihe akpafugoro akpa.
and ịnekwa ya ọ dị ka eziokwu maka otu o si pụta na ịmago na ndị Igbo ọtụtụ n'ime ha bụ ndị Biafra and kịta ọ pụta si na ama ntụ vootu n'Igbo land ekego vootu niile a wetuo nke ndị East South East and ihe ọ pụtara bụ na already na ndị North emeliwego tupu a bido the election. So ọ bụrụ that na Nnamdi Kanu nwere ike ịda ya anya ihe melụ o si wee pụọ maka mụwa anabatara nke okwu na intelligence ndị Biafra bụ ihe dupụrụ ya eshi n'ikuku dupịa ka eshi na mmiri dupịa already o wego onye je ekpefe ikpe anọ na court lawyer si na ihe a niile bụ ihe niile ịkọwala anyị. So ịma na Nigeria na ndị ọchịchị anyị na-eme anyị the more you look the less you see. Ọ ya mere adị m like itinyewa anya na ya. Onye isi ala anyị bụ Buhari ejego ya certificate ndị WAEC. So na ihe a na-alụ anyị n'obodo akali. So mana ọ bụ ma mụọ m ga-atụ vote next year na support m na Nnamdi Kanu ga-apụta si ndị Igbo onye atụ na vote ofala iji aka ka ebe ọ dị na bra. So advice m na-enye ndị Igbo bụ biko onye ọbụla jee tụọ vote. A na-azọkwa Biafra mana ka ejidegodi nke Nigeria anyị ka ji kịta. Ọ bụrụ na Atiku banye n'ọkwa asọ onye isi ala Peter Obi abụrụ osote ya efu na ọ ga-eme ọtụtụ mmepe abata na South East yala aka mana ọ bụrụ na evotu ya ihe ọ na-emekwa next 4 years anyị ka ga na-atakwa ndị laofe anyị na-ata. So nọ ya bụ ebumnobi mgbe ọbụla Nnamdi Kanu ji bata ọkwa si na ọ na-abata Nigeria mgbe ọbụla ọ jizi bata anyị afọ ihe o ji bata anyị amalụ ka anyị na-achị anụ ọsọ ya ka m nwere ikwu. Nwanne m nwoke daalụ biko ka anyị mata afa gị. Afa m bụ Passion daalụ ọ ga-adịrị gị na mma. Ngwanụ biko anyị bụ ndị Kpakpando TV. Kpakpando ka ife ịchọ. Ibukwa onye Biafra. Anyị bụ ndị Igbo. Ibukwa onye Biafra. Anyị bụ ha ncha. Ọ bụrụ ha ncha ibukwa onye Biafra. Ibu onye Biafra. Nke bụ eziokwu bụ na ihe anyị ji bịa maka ya taa anyị ji maka ya wee bịa taa bụ na anyị nụ na nwanne anyị nwoke a na-achọ ma anyị si na ụfọdụ che na-egbugi ya ụfọdụ si na ọ gbara ọsọ ọ pụtago kwuo okwu ebi ya bụ Nnamdi Kanu onye isi ndị Biafra anyị na aka dịsị gị bụ ọ bụrụ ọma bụ president mana agosi anyị ga-abụ president eziokwu ngwa anyị tinye maka obi uchi na okwu gị ya before anyị ekwere so no Nnamdi ga-abụ our leaders not our president. Mana ka obi dị gị ka ihe ị na-ekwu maka mpụta obi adị anyị ma na anyị dịrị ya n'efu your leader nas na mụ akarakwa afụ ya maka nas na nwaanyị kwuo n'okwu ịghọta ibe and ebe o sikwa wepụta bụ Israel and anadị nsọ. We are not council. Because get that for the brother. Council. English can Igwe Vincent. English can gas. Because I'm with problem with this Biafra issue. Yeah. My name is Ben. Nnamdi Kanu left his followers and ran away. And these are his followers. Because I'm not his follower. But I do not believe in Biafra. I do not believe in secession of Nigeria. I believe in Nigeria being unified. I believe in Nigeria doing what it's supposed to do from the leadership down to the grassroots. And everybody will benefit from a system called Nigeria if the system is working. So if if states are being divided, this one is Biafra, this one is Nigeria Delta, this one is Arewa, this one is Oduduwa, it becomes smaller unit and becomes a problem for everybody. So I am not against Biafra, I am not for Biafra. But I feel if we do the right thing, nobody will ask for we are going or we are not going. That's my take. So that's why I always educate my people that dividing Nigeria is not really the best.
But let us do what we are supposed to do at the right time. Mana ka ihe na-ekwu maka mpụta Nnamdi Kanu pụtakwala ọzọ. Ọtụmadụ ugbu a na-akwado ime election. Nnamdi Kanu is to me, is a politician in disguise. He knows how to play the chessboard, right? He has been on the hideout all these months, only to surface yesterday, and now he's telling you what to not. If he knows he is fighting a just cause, let him come down to a country where he's fighting a just cause. How can a man that has a dual citizen be calling a country all sorts of names, and he is saying that he's not a member of this country? He is saying he's not a member of a country where he's benefiting somehow from the country. So he's coming out or not coming out makes no difference. So he should just remain where he is. Let us be our Nigeria and live our Nigeria in peace. Daalụ sir. You're welcome. Odogwu, biko kedu afa gị? Yeah, I'm Ifechukwu, biko ka ihe na-ekwu banyere mpụta Nnamdi Kanu pụtara ọzọ. well, in a cool market, because we have not checked on go, but unfortunately, Chineke na still ordained to, and even my happiness been able to resurface which is Israel and Jerusalem. Ọ dị mma, ya bụ na obi dị gị mma na mpụta ọ pụtara ugbu a. Obi dị mma ka o si wee pụta. Daalụ. Nna m ukwu. Odogwu. Igwe Biafra. Igwe Biafra ya ekene gị. Ngwagwaza ụwa niile, ụwa na-ekiri gị ugbu a. Ihe ị na-ekwuzi banyere mpụta Nnamdi Kanu pụtaziri ugbu a. Asịkwa m na mpụta Nnamdi Kanu pụtara dị mma. Mpụta Nnamdi Kanu pụtara dị anyị mma n'obi. Ịghọtago, anyị nwere ezigbo ọṅụ na anyị fụrụ ya na ọ batara. Ka na-echekwa ihe ọ ga-emere anyị ka ya bụ ihe ahụ anyị na-achọ wee rute anyị aka. So na anyị na-ene anya ka ihe ahụ ọ na-agwa anyị bụkwara ihe o bu n'obi, ka ejekwana ibu ịghọtago, ejere na-agwa anyị ihe ọzọ na-eme ihe ọzọ, ya bụkwara ihe ahụ ọ na-agwa anyị bụ ihe a na-eme, ya bụrụ ihe dị ya n'obi ka ya bụ ihe rute anyị aka. Daalụ, mana ihe ọzọ dị gị ka ọ na-eme maka na ugbu a na-akwadozi ime election tupu ọ pụta. Election kore ka a na-akwado ime. Ndị Naijiria, obodo Naijiria na-akwado ime election na February 2019. Election Nigeria na-akwado ime agbasara anyị bụ ndị Biafra maka ya anyị ndị bụ Biafra. So ha na-eme election, ha na-emeri onwe ha, chinye anyị anyị ka this week. Daalụ sir. Chikina. Daalụ sir. Ọ bụrụ na ọ ka dị ndị ọpụta kwuo okwu mbọsị a, ọ bụrụ na ọ nọ n'obodo Israel, anyị chọrọ ịma ihe ndị mmadụ na-ekwu banyere ya bụ mpụta ọpụta ọtụmadụ kịta a na-akwado nta elekshọn. Biko kedu afa gị brọda? Afa mbụ Maazị Peter Chinwe Ede. Maazị Peter ya ekene gị. Biko kedu ihe ị na-ekwu maka mpụta nwanne anyị nwoke Nnamdi Kanu pụta, maka na kemgbe a na-achị ya achọ obi adịrọ ọtụtụ ndị mmadụ mma, mana taa ọ pụtago, ekene dịrị Chukwu na ọ dị ndụ. Kedu ihe ị ga-ekwu? Thank you. Doo ebe m na-agbado ụkwụ, ịma na ndị Igbo si na ebeghị n'azụ ewere iwe bịa ọgụ. Ka o si wee dị kịta, anyị na-enwe aṅụrị na-ekenekwa Chukwu ka o si wee pụọ nachitezie na ọdị ga-abụkwa ihe na-eme ya mewe, otu ihe ọ na-ekpekwu ka udo chia, at least ka a hapụrụ anyị ihe ọ na-ekwu okwu ya bụ referendum ka anyị wee nwee ike ịnọrọ onwe anyị. So ya ka ndị ekene Chukwu daalụ ka o si wee pụtakwa. Daalụ sir. Ya bụ kedu ihe ị na-ekwu maka otu o si wee pụtakwazi ya, ọ bụrụ n'obodo Israel ka ọ pụta, ọ bụghị na Nigeria ka ọ pụta? Ọ na-adịkwa mma dịka ka m si wee tụọ inu nke mbụ wee na-ekwu nke abụọ. Ịma na ọ na-abụ ịchọ inweta ihe n'aka ndị ka gị si ike, ijekwe n'aka ha mekwa ka ha ka o si hafụ Nigeria ebe ọ fụzi na ụmụnne ya enyechaghọrị aka, o jezie n'aka Israel ebe nwekwara ndị dịka Muslim nọkwa ọfụma, wee jekwe n'aka ka o si nwe ebe ahụ wee nweta ihe ọ na-achọ. So ọ nọrọ ebe ahụ na-ekwu okwu wit obi karịa. Maazị daalụ. Daalụ. Biko onye isi, anyị chọrọ ịmata afa gị. Gwana anyị afa gị. Wela akịrị afa gị. Mana ị bụ onye Igbo? Abụ m onye Igbo. Ya mezi na ịchọrọ ịgwa anyị afa gị. Afa m bụ Uchechukwu Eko. Onye isi Uchechukwu anyị ekene gị. Biko gwana anyị jọs ofu mkpụrụ okwu, kedu ka obi dị gị na mpụta nwanne anyị nwoke bụ Nnamdi Kanu pụta? Obi dịkwa mma na ọ pụtara.
obi dịkwa mma na ọ pụtara because na ihe gbasara ihe Biafra na-ekwu ahụ bụ na ọ bụghị ha na-emebu n'ike aka anyị ọ Chukwu ga-enye anyị aka ma igbo onye Biafra ma igbo onye IPOB nke ọ bụla ebo a ga-etinye n'ekpere ka o nwee isi ka na nwere ike ikwu onye isi daalụ wada kedu afa gị mana ịbụ onye Igbo I'm onye Igbo kedu afa gị eso m na ihe ndị Biafra ngwa gwazi anyị ofu okwu onweghị ọzọ mara m ga-ekwu ebe a na-abụrụ na Chukwu daalụ na onye isi anyị pụtara apụta ebe ọ gabụ bifọ maka ụfọdụ na-ekwu na ọ nwụrụ ụfọdụ a na-asị na ọ dị ndụ mana Chineke megoni ya ọ wee bụrụ onye dị ndụ tata daalụ ị chọrọ ịgwa ya afa gị afa m bụ Oreke Ọdịchimma wada Oreke wada mara mma ngwa daalụ mọmị ụtụtụ ọma mọmị biko anyị chọrọ ịchịkọ na ajụjụ mọmị biko ọkwa ịbụ onye Igbo ewe n'iwe mọmị mọmị onye isi ụtụtụ ọma anyị ekele gị biko ka anyị bụ ndị Kpakpando TV gbagam anyị nọ na satellite na ọkwazi na online tata anyị sị ka anyị mata ebumnobi ndị mmadụ banyere nwanne anyị nwoke bụ Nnamdi Kanu pụtakwazi maka na ụfọdụ che na egbuli egbu ụfọdụ che na si na ọ gbara ọsọ mana mbọsị ọ pụtara na Israel wee kwukwazi okwu mana biko tupu anyị ebido biko ka anyị mata afa gị afa m bụ Iwelu na Chim n'afọ Igbo eji wee mara anyị ịma na afọ Igbo anyị ka anyị ji represent ebe ọ bụla anyị na-eje na anyị nwa bụ Igbo anyị nwa bụ ụmụ Biafra anyị nọkwara onwe anyị so afa m bụ Iwelu na Chim nwanne anyị nwoke Iwelu na Chim anyị ekene gị biko kedu ihe ị ga-ekwu banyere nwanne anyị nwoke bụ Nnamdi Kanu onye nke pụtara na ekene dị Chukwu na ọ dị ndụ ọ pụtago ugbu a na-akwado election kedu ihe iwu ikwu maka ya Nnamdi Kanu bụ hero ọ bụ great man ada eji agụ ọnwa agụ n'aka ịghọtago Nigeria gọọmenti emego emesigo Nnamdi Kanu ya sọfesigo and nsọfesi ọ sọfesi bụ another agenda onwe ọsọsọ nyanwa bụ enwe ike ịzọpụta Biafra ịghọtago nwa amada ahụ agachago jee kuje prison gbatakwa under detention onwere ihe Nigeria gọọmenti kpepụtara onwere okeze ha nwere against him so jechekwa ya bata ezukwa ndị amị ka eje na ya n'iyi duto na ọ na-ekwu eziokwu ojiokwu egbu ojiokwu mma sọsọ ihe o ji bụ eziokwu o ji wee na-ekwu Nigeria gọọmenti so ihe Nigeria abụrụ na country isikwana na nọ ka emewe Nigeria is not a country. I mean, school in Nigeria today is scam ka ọ bụ why the reason bụ na if you go to school ị akwụ necessary things asị gị kwụọ ịkwụcha ya you expect na after ịpụta from school you nweta ọlụ wee zụwa nne na nna gị ndị zụọ gị mana ịkwụcha those things pụta you will not see work ị na-agbagharị ịbata na bet Naija kịta efu ụmụ youth ka anọcha bet Naija ọ dịka ebe a mụzi youth empowerment ụfọdụ na-akpịa investment ịghọtago so obodo a kwesịrị nnọọ itiwa onye ọbụla anaba ịghọtago anyị ama na-eji wee the little resources nke anyị nwe moreover the origin of Igbo man bụ production ndị ọcha alụcha paracetamol bata ha bata aba arụgharịa n'ibe dị iche dị bụ na nkefa na-agwọ ya nwayọọ nwayọọ o nwere ka ọgwụ ọgụ isi ọwa na-awọ for 1 week mana ndị abarọcha ịṅụcha ya before 30 minutes ibe na-aga gana ịghọta mmiri so onye chịkwa n'obodo a dị mma dị ya mma ịma na onye anwa akala ọbịa na o kwesịrị ivisit psychiatric na ara adọchara because obodo a dọrọ mma onye isi anyị ekene gị biko kedu ihe ọ dị gị ka ọ ya
bụ ebumnobi nwanne anyị nwoke Nnamdi Kanu ji pụtazi akịta anụ a na-akwadozi elekshọn? Ebumnobi ya bụ na n'ọkịta bụ ihe o kwesịrị iso face because n'ọkịta ka a na-achọ ịtụnye onye isi and ọkịta ka anyị nwa ga-egosi na anyị na-asọpọtụ Biafra na anyị ncha ya nọ n'ụlọ election sizi ibido tụwa election ka ife ịtụta a na-eme election by vote na Nigeria adịghị ya na ife mee n'Ekiti steeti na ihe mee n'Osun steeti enwenugo ụbọchị emegide asị no unconclusive election ọdụnugo mana ọ the region of APC be a party of Sharia, party of Aramajiri. They don't have agenda. And what if a factual? And what are the brain haggage you have to cut over there? There are killings everywhere, and Benue, Hanachi wipe Benue. They are planned 20 years, can't they execute in a Benue? Benue were the only people that produce soldiers before Civil War. Now, soldiers in Airbound with the soldiers in Airbound. This Fulani herdsmen in Ayakatana, they have a sponsor. People are sponsoring them. Oh, how much? These are the people poro from Nigeria, 2,000 Jarab, Meche training, but they are the one wiping. They wouldn't matter. Abaquasi, it's quite a second back. The other, so I'm going to go you work at an be here, Fulani herdsmen. I send to go down your Python 77. The other, Manankab, no whatever faga. Onye afọ na-eji aka ọ bụzara Nnamdi Kanu pụtara ka ọzọ pụta Igbo ịkpọrọ ya tinye na nga o jechakwa nga onwekwa ihe iji ya ọ dị mma ụta nwa mmadụ asị nọrọ Israel because of Israel sọsọ bụ ihe ga-azọpụta ya okwukwele ekwu okwu na ọ bụ sọsọ na Israel ka ndụ ya ga-adịrị ya maka na ọ kweteghị na ndị ọzọ na ndụ ya ga-adịrị ya na ọ bụ na ọ nọrọ n'obodo Nigeria ma ọ bụ na ọ nọrọ n'obodo Britain because of na ndị Britain anyị na-enu anya bụ ndị colonize anyị. After they colonized us, how would Christianity? The highest scam on Wab church. I don't mezu. Igacha Apian way in on Ndi Igbo church. All this and church, I think the church have Yoruba churches. Have your business. Headquarters have in Lagos. Had generated check back at Hatoya Lagos. Is wasn't the other people's house. Who was here, pastors in Ndi Igbo, Sarah? My neighbor can say generate here. You whatever mean? So, as a Kitanaki, Ndocha Biarisia and Tachanya, we wait with an I know a church, and Tachanya. Man, you watch Yana church, I have one. When you whatever mean? So, and they say no be scam. Scam, Cobo. Behind you, one, where would you put Capiam? Oh, no, talk before you be a watch. The mother no later say, got off. I go back a water. You other yeah, man, Eva, New Heaven, anywhere. Assemblies of God. You man, a faith you are going. How was you know how for the Bowers here when they more knock? I was there no business can I apple. Ndị buying the small habia he were the little token haji wee je nye title n'ụlọ ụka he nyetezi title anwa n'ụlọ ụka gị nwa bụ pastor arụọ school wakanya mu school isi from church pụta ụmụ ogbenye na-eje eziokwu ịma na ọ na-abụ anyị bụ ndị ụka ọ na-abụ ndị ụka chọọ ego asị anyị ihe oyiye mana anyị wachọzie ego asị anyị kpewe ekpere nyawan so ịbịa kịta na ahụ Covenant University, if I have 1 million naira in a semester, near Caritas, they have a Catholic, near Madonna, who got the church. They are not going. They pride them. They got there. Mano have Yana to Chahini and Anna. Ibakane came here, Castle, and I cast to you. To go Poto and I took one and Gabo, to put the Gian Gabo. The other, so, Yamja one Nigeria, Harapundi Waka. Igbo zukwere ka eme n'ife a na-egbu ndị Igbo keta ha agba nkịtị na ọrụ onwefa Igbo tinye aka na ọga ọ ya adụkwa egwu ha jekwa ife alụ na civil war ogbuni iwe alụ iwefụzi ụmụazụ kịta na-anwụ wezi brain wee kpochie ebe niile obi na-adọrọzi mma ifefa ya alụ onye aka na-ekwu fajiri nwayọ
aja halapụ anyị na enwere right, enwere freedom of expression. You have anything to do, like yeah, you can say now this country you go on your own. Yes. Are you getting me? Yes. You know the whole world and everybody is protesting. Scotland na Achewa, Cameroon na Agbaga, Biafra and Israeli their own. Are you getting me? In this Spain, Catalonia. Yes. Mbo ụwa niile ụfọdụ ọwa ndị nke si na ha ga-anọ na achọkwa ezi ka anọkọ ọ nwere onye Igbo Nnamdi Kanu bụ okwu na-ekwuchitere anyị is the only one na-agwa anyị na-ekpuchitere anyị nwa bụ the poor masses. Ana m arụ ọrụ, I'm working. Yes. Biko kedu ebe ị na-alụ? Anọrọ m lecturer. Onye isi anyị ekene gị. So ụtọ nnọ kịta na n'ọdụ ụtọ ụmụ youth a kịta na-apụtacha from because ha na-adọmt ndị niile si from south east. Isi kita na ka ịchọ ọrụ federal government agachi ka shorty na akwụkwọ ya esigodi from government house o siro from one senator so otu ahụ ka o kwesịrị ịdị. O kwesịrị ịbụ merit. O kwesịrị ịbụ merit na onye gụchara akwụkwọ mara ihe ọ gụtara eset ya exam ịpas ya ewelu gị n'ọrụ na ọ bụrụ onye na ịmarụ mmadụ na ịma lụọ ọrụ akwụdo gị si gị mee nke a. So Nigeria kịta ị na-ene anya abụrụ obodo etisi obodo a ka onye ọbụla na-anya. Onye isi anyị ekene gị. Mbọsị ọzọ ka anyị chọọ na Owere mgbada maka na Owere nche ejugo. Mgba udod. Mama anyị ekene gị. Anyị bụ ndị Kpakpando TV. Anyị bịarụ ka anyị mata ka obi dị ndị be anyị banyere nwanne anyị nwoke pụtara mbọsị akwụ okwu onye nke a na-achọbụ achọ ụfọdụ che na ọgwụgo. Afia bụ Nnamdi Kanu onye isi ndị IPOB na-achọ ka ndị Biafra were onwe ha. Biko kedu afa gị? Aha m Mrs. Benedict Obi Igbo. Mrs. Benedict Obi Igbo. Kedu ka obi dị gị? Obi dịkwa mma ma ọ bụrụ na afụgo nwanne anyị nwoke ahụ maka na nwanne anyị nwoke ahụ na-ekwu eziokwu and a sị na eziokwu bụ ndụ and Nigeria be anyị adịkwakwa mma na ọ ga-adịkwa m nso maka na ụmụaka niile anyị na-enwe kịta anyị zụtara n'akwa ihe adịwara ha mana ha bụ future hope anyị nwe ha gụchaa akwa kịta dị enwetazi ọrụ ihe niile dị iche iche a na-eme. Mama daalụ o daalụ. Mommy anyị ekene gị biko anyị bụ ndị Kpakpando TV. Kedu ka obi dị gị banyere nwanne anyị nwoke anọ abụ Nnamdi Kanu pụtara anyị? Obi dịkwa mma because na ihe dị mma bụkwa ihe dị mma o nweghị onye anyị chọrọ ka ọ nwa maka Chineke kere anyị na-emeghe mistake wee kee anyị so ọ bahụrụ uru na anyị dị ndụ wee na-etibutere onwe anyị ebe ọ bụ na Chineke kechego anyị o kwesịrị ka anyị were ịfụnanya na obiọma wee fute onwe anyị n'anya jikọta aka ọnụ wee mee ihe nke anyị kwesịrị ime n'ụdị ihe ga-enye Chineke ekele maka na ihe nke ụwa bụ ihe efu ihe anyị na-ebe anyị mechekwa anyị ga-arapụ ha ncha ka anyị nwee nghọta na ihe niile anyị na-eme n'ụwa bụ ihe efu anyị mechekwa na anyị ga-arapụ ha ncha wee nwa kama na ime ihe ga-abara ya uru ma bara onye ọzọ uru na ọ bụghị ọsọsọ dị mma nke anyị ka anyị mee ihe ga-abara uru ma bakọrọ mmadụ ibe anyị onye keta ibe ya ekete ọ bụghị ọsọsọ ịbịa ọ bụrụ ụsọ gị ma ga-ebukote ihe niile dị n'ụwa kama irie ka onye otu gurue ka iwe gara iwe bikos ọ bụrụ na ihe dịrị gị mma na adịrọ mmadụ ajọ obi abịawa mana mgbe Chineke gọziri gị weta enye ndị na ọ gọziri maka na asị ile mkpụrụ aka mmadụ 5 anya ha nche abụghị disenti na fingers are not equal. O nwere ndị Chineke nna keri ka ha bụrụ ndị enyemaka dịrị ndị ọzọ ahụ ma mgbe Chineke nna keri gị ịbụrụ ndị enyemaka dịrị ndị ọzọ ahụ o kwesịrị mgbe ahụ Chineke gọziri gị ihe ndị ahụ nwe onwe nke ọrụ ha aka maka na ndị ahụ ile anya ndị ahụ bụ ndị kwadoro bụrụ ihe gị nwa bụ taa ọ bụghị ndị ahụ kwadozie gị gbazie ha futbọọlụ mezie ha ya sị na nwere ihe ha bụ kama ị ga-echeta ha ọ ga-adịkwanụ mma Chineke gọzie gị icheta ma chetakwanụ mgbe ogbenye cheta ndị ahụ na-enweghị nke ọrụ ha ọ dịghị mma onye bịa n'ụwa ivute ihe niile n'isi ihe ọbụla anyị na-eme ka anyị chetakwa anyị mechie na ha ncha bụ n'ụwa ka ọ ga-abụ na o nwere ebe ji ya eje. Thank you. Nna ya ekene gị biko ka anyị mata afa gị. Fambu God's time is the best. Ewu ọmalịcha afa mana a ga-atụgharị ya n'Igbo. Ogechukwu ka mma. Ogechukwu ka mma. Nne daalụ o daalụ. Biko anyị bụ ndị Kpakpando TV. Anyị nọ na satellite na ọlụkwazị online. Tata anyị si ka anyị bịa n'obodo Monarch
ka anyị matakana ka obi dị ndị mmadụ maka ihe na-eme na Naịjirịa taata ọtụmadụ n'ebe nwanne anyị nwoke bụ Nnamdi Kanu nọ. Nwanne anyị nwoke bụ Nnamdi Kanu bụ onye ụfọdụ che na ndị amị egbugi ya maọbụ na akpụrụ ya, ụfọdụ sịkwazị na ọ gbara ọsọ, mana mkpụrụ ụbọchị one ma one gara aga ka ọ pụta wee kwukwazie okwu, anyị wee fụkarị na ọ ka dị ndụ wee kelee Chukwu. Biko onye isi anyị chee ma kedu ka obi dị gị? Obi dịkwa mma nke ukwuu ịnụkwa olu onye nwoke be anyị ahụ na onye dị ndụ n'ụbọchị taata. Daalụ sa. Biko kedu afa gị? Afa m Felix Chima. Nna m ukwu taata anụ a Nnamdi Kanu pụtara maka ịma elekshọn a elu ego nso. Nnamdi Kanu pụta, kedu ihe ọ dị gị? Ke ihe bụ ebumnobi gị banyere ihe nke a na-eme kịta? Ọ ga-aka mma na Nnamdi Kanu otu ọ pụtara onwe ihe ọ ga-emere banyere anyị bụ ndị Igbo na mmegbu a na-emegbu anyị. Ọ ga-asọ m nsọ n'obi nke elekshọn, onwe ihe nji elekshọn ndị nke ọzọ eme. Ya bụ na ị kwadoro ihe nwanne anyị nwoke Nnamdi na-ekwu na ọ bụ na enyeghị ya referendum na ama mmekwa elekshọn n'obodo a. Ọ bụ na emere mkpagbu karịrị anyị n'ebe anyị nwa bụ ndị Igbo nọ. O nwere oke ruru anyị a na-enye anyị. Ya bụ na ọ ka mma na ebido n'isi kpagharịa ya kpamara ka ya ka ga-abụkwa Naịjirịa ọzọ ma ka ga-abụ Biafra. Ọ ga-aka mma ka ha kpaa ya. Ọ bụ na ha kweta nye anyị orubere anyị, ọ ga-aka mma otu ahụ na-abụrụ oge niile ha bịakwa ewere anyị dowe anyị n'akụkụ anyị na-aza na anyị bụ won Naịjirịa. Nweghị anyị ji won Naịjirịa ahụ. Nna m ukwu daalụ. Onye isi biko kedu afa gị? Kedu afa gị? Okechukwu. Oke, onye isi Okechukwu anyị ekene gị. Biko kedu ihe ị ga-ekwu banyere ihe nke a na-eme ugbu a? Abalị ya bụ na ya bụ ihe dị egwu. Nwanne anyị nwoke akaba nnọọ ma ka anyị bịara nnọọ ka anyị mara ma ọ ga-sọpọtụ wakwu ya, ka anyị mara ma ọ ga-enyere anyị aka n'obodo a maka ihe a na-eme n'obodo a gbagwojutere ndị Igbo anya. So anyị sị ka anyị mara ma anyị ga-esi n'ofu mkpụrụ nwa anụnwa wee mara ka anyị ga-aba uru n'obodo a. Ndị mmadụ wee chụọ ya nnọọ chụọ ya sị na ma ha chụgbukwere nwoke a. Mana thank God na Chukwu alụta na anyị na-ekwuru okwu na Israel. Mana ihe anyị na-ayọkwazi Chukwu bụ ka o debe ya bụ nwoke ndụ, maka ọ bụrụgodo n'ihe gbasara prezidentị na mụnwa n'ebe a na-atụgharị ya ka Chiwake na anyị na ya bụ onye na-eme ihe dị ndị Igbo mma. Ekelere m gị. Onye isi daalụ. Daalụ. Nwanne anyị nwoke Nnamdi Kanu ụfọdụ che na ọwụgo, ụfọdụ chekwazi na ndị amị kpụrụ ya, ụfọdụ na-ajụ ese kedu ebe ọ nọ kedu ebe ọ nọ. Mana taata anụ a obi dị anyị mma na ọ dị ndụ maka ọ pụta ụbọchị gara aga kwuo okwu na aka dịkwa ndụ. Ya kedu ka obi dị gị banyere ihe nke a na-eme ugbu a? Obi dị m ụtọ ka o si dị because na ihe ọ bụla a na-achọ Chineke na-enye aka na ebe ihe kwesịrị ekwesị. So anyị na-ebelieve na Nnamdi ka ga-azọtakwa ihe ahụ ọ na-azụ maka na ọ bụ anyị ncha ka ọ na-azọrị. Ya bụ na ị kwenyere na no referendum no election. Were ihe dị ime na mbụ na Chukwu ọ dị n'aka. Chukwu ga-enye anyị because na Chineke bụ ihe ma ihe niile. Onye isi daalụ. Biko kedu afa gị? Afa m Mr. Anthony anyị. Mr. anyị ekene gị. Daalụ sa. Ya dịrị gị na mma. Ndị be anyị unu anụgo ka ndị mmadụ si wee kwuo taata. Ihe unu taata bụ uche ndị mmadụ. Ọtụtụ n'ime ndị be anyị obi dịkwazi ha mma na nwanne anyị nwoke bụ Nnamdi Kanu apụtago. Ha wee na-awerekwazi na-ekenekwazi Chineke n'isi ya. Ya bụ na ụfọdụ ya bụ ọtụtụ n'ime ha na-akwadokwezi nwanne anyị nwoke bụ Nnamdi Kanu. Uche ya dị ya njọ. Ọ uche ndị mmadụ kono nọ taata. Afọ m ka bụ Tobechukwu. Ya bụ mbọsị ọzọ ka anyị wee